But there's no sharing money here. Thank you, sir. Oh, I see. Oh, I see. Aka, ibo man. Not having no one yet. I am official in Kikere and the directorate for contact and mobilization directorate and the event and the program. I do have the honor. Use of preacher. I like Barrister Elda Oyibo Ọpụpụ onye ndụmọdụ nke ọhaneze ndị Igbo a na-ejikwede ya Owele Nkanụ onye isi anyị ekelele gị ụzọ pụrụ iche ekelere ndị si ebe niile dị iche iche bịa ma ndị si Ebonyi, Anambra, Delta, Kogi, Rivers State, Imo State. Ekelele m n'ụzọ pụrụ iche. Ndị be anyị na-ekwu okwu si na a ga-agba ọdịs aha onye nwụrụ. O nwere ike ibe akpa aha onye dị ndụ. A sị na akpụrụ egeru onye na-amaghị ebe a na-eri ozi isi ya bụ ọ na-ebido n'ụkwụ. Nke mbụ m ga-eme ka ụnụ mara kamgbe agbara du anyị n'iyi ọrụ agbara họpụta anyị ka anyị na-achịkọta ụmụ okorobịa ndị Igbo na n'ọgbakọ a na-akpọ Ọhaneze Youth Council n'afọ gara aga. Anyị nwere ọtụtụ directorate dị iche iche. Anyị nwere up to 15 national directorates and ọ bụ maka ka ihe ga ọfụma ka anyị ji nwee directorate ndị agha dị iche iche. Anyị nwere contact and mobilization directorate, nwee event and the program directorate. Anyị nwere directorate of project. Anyị nwere directorate of sports and medicine. I work with the director of trade and investment. I work directorate of campaign for functional support in Igbo land. I work directorate of agriculture and empowerment. Now, ọtụtụ directorate ndị ọzọ na-agaghị akpọchanwu n'ihi na oge adịrị maka anyị ga-akpọpụ ya ọsọ. Ihe anyị jiri nwee directorate ndị ahụ dị iche iche maka enwere ihe na-eme na a na-agba bọọlụ na pitch. Enwere ike nọ n'akụkụ na-aba si Okeke o riele goolu a na-ede ya o ji ekwe ha enye goolu a ma ọ bụrụ gị nọdụ a na ị ga-agbawa net ya bụ ndị na-eji ọnụ etinye azụ n'ofe ya na-aba na ọ bụrụ na etiri ya na that goal na ọ ga-eme isi ya. N'echiche ọhaneze anyị sị na anyị ga-ekewapụta directorate dị iche iche ka eki ọrụ onye mara nke ọ ga-arụ ya na-eme ngere ya na-ahụ
maka ekwuole m ya na ọhaneze abụkwanụ ihe ofu onye ọ bụ ọha and dịka m bụ onye ndu the national president ọ na-echekwara na ihe niile biri m n'aka ọ bụ ka anyị ji nwee directorate ya dị iche iche ihe ahụ ị ga-achọ ka m mee ebinyego gị ọkwa mewe ya na your directorate m na-eme na my own maka ọtụtụ mgbe enwere sọmbọdị kpọrọ m n'ekwentị si m na a ga-eme nke a na a ga-eme nke a prezidọ na debọta na-esi eme ya ọta ya ga ọfụma a ga-eme ya na-asụrụ m grama na-enye m analysis dị iche iche na-enye sọmbọdị mara ya nọ na-ekwe n'isisi chai na onye awụ ihe niile na-ebe onye na-ekwe n'isisi na onye ka ọ ka nọ fa so oge o kwuchiri okwu si asụgba n'ụlọ na ihe niile o kwuru nọ n'ụmụ akwụkwọ mana ihe ahụ o kwuru na e nwere directorate anyị kpọpụtara dị in charge that thing nsi oke na-emecha ama communicate ya si emecha m communicate ya gwa na ya nwa ga-abụ the chairman of that directorate kamgbe ahụ na-akpọzi m na phone so ya were ya so biko nke onye ga-eme ya mere maka ọ bụrụ na ọ nụla anya mgbe e mere anyị elect anyị wepụtara ihe anyị kpọrọ 7-point economic agenda of Ohanaeze Youth Council ya bụ ihe ọ ga-abụ emere ndị Igbo nsogbu na ọgba aghara na ekwere maọbụ ekwere ndị iche iche jupụtara n'obodo anyị ọ ga-abụ ihe a na-agaghị afụ anya ọzọ nke mbụ bụ anyị kwugo okwu na ọ dị mkpa n'ala Igbo ka anyị nwee a functional seaport maka anyị chọpụtara na ndị Igbo constitute 80% of business oriented people enwere n'obodo Nigeria and ọ ga-awụ ihe jọgburu onwe ya jọkarị udele na njọ anyị na-agba mbọ na ihe gbasara azụmahịa mana abịa n'obodo Igbo ebe n'ala Igbo enweghị ọdụ ụgbọ mmiri ya bụ our number 1 economic agenda anyị ga-agba mbọ gwa ndị nọ n'ọchịchị mana steeti mana national na ihe ndị a bụ ihe anyị chọrọ ka eme maka ọ bụrụ na anyị lee anya anyị nwere site for potential seaports anyị nwere nke nọ na Obak na Abia steeti ka ahụ bụ only 30 nautical miles to Atlantic Ocean anyị nwere nke nọ na Azummiri na Abia steeti anyị nwere nke nọ n'Ibaka na Akwa Ibom ka a na-akpọ Ibaka River anyị nwere nke nọ na Uras Osokwa Ilihiala local government linked up to Osemoto Uguta local government Imo State only 18 nautical miles to Atlantic Ocean and either way that place they discovered around 1958 but because of hatred and the conspiracy against the economic development of Igbo people may abandon. Since that time, neither state government nor the federal government is talking about that potential seaport. Nke abụọ bụ our agenda bụ ihe gbasara standard international airport. Maka abịa na agbụrụ niile nọ na Nigeria, nke bụ eziokwu bụ ọ bụ ndị Igbo ga-eme njem. Obodo ọbụla ị gara ị na-abụ onye Igbo ga-emara n'obodo ahụ mmadụ anọghị ya n'ime. In the whole world, out of the 3 prominent races in the world, the Aryan race, the Jewish race, and the Igbo race. The Igbo race is one of the races came in Nigeria. Ya mere anyị ji sị na ọ ga-adị mma ka anyị nwee ọdụ ụgbọelu kara aka n'ala Igbo international. Ọ bụghị onye Igbo chi ga Germany
ya ebu ụzọ gaa Lagos ọ gaa Abuja tupu ya agawa ebe ọ jụrụ ịga. Ọ bụ ihe jọgburu onwe na njọ. Ọ bụ ihe obodo bụ obodo adị mma n'ala Naịjirịa. Nke ọzọ bụ ihe gbasara modern railway. Dịka m kwukwere, eji njem mara ndị Igbo. Ọ bụ ndị Igbo na-atụ ngwa afịa na-atụ kọntena. Ọ bụrụ na ọ lee anya na saịdị Orie, ọ ga-afụ na ọtụtụ mgbe ndị be anyị na-ebubata dị kọntena before you know it, ya daa. Mana arụọrụ anyị railway, ọ ga-enye aka ụmụnne anyị ị na-ebupụ ngwa ahịa ha ebe niile dị iche iche. So I could connect a modern railway to all the major cities within Alibu, Enugu, Abakaliki, Afikpo, Okigwe, Aba, Port Harcourt, Nnewi, Onitsha, Asaba, and so many places within Alibu. So we had them back. Nkano, I know we are connect Alibu to national electricity grid. Ka enwe ike ụmụ Igbo kpatara ego ha batakwa n'ala Igbo ha rụọ kọmpani enwe ike inwekwe ọkụ ga-power their plant for production. All is very, very important. Nke ise anyị na-ekwu okwu ya bụ industrial gas pipeline. N'ala Igbo ka e nwere the highest depositor of gas to Nigeria government. Abia nwere gas, Enugu nwere, Ebonyi nwere, Imo steeti nwere, Anambra nwere gas. Ọ bụ ihe jọgburu onwe ya ọya bụ ala dị mma. Either way, na enwere gas pipeline akpọrọ Keke gas pipeline $2.8 billion. Na-esi n'obodo anyị buru gas na-aga Kano Kaduna Abuja. Hapụzie ndị nwe ya etigebe nke ndị nwere ewere na-etige n'obodo ọzọ. Ọ bụ ihe a bụ obodo adị mma. Ọ bụ ihe a ka ele anya n'ala Igbo taa ị ga-afụ na enwere so many pro-Biafran groups. Enwere ndị IPOB, enwere ndị Masop, enwere ndị Eastern People's Congress, enwere the Zionists, enwere Biafra National Council na ndị ọzọ dị iche iche. Ihe ha ji nwee ụmụ ihe ndị a dị iche iche bụ ụmụ ihe ndị a na-akọsi anyị. Ọ bụrụ na Nigeria gọọmenti na ndị na-achị ala Igbo tinye ọnụ n'ahịa a, ịfụ na agaghị enwe ha nsogbu. Ị gaghị ahụ onye na-ekwu na ọ na-eme nke a ma ọ na-eme nke ọzọ. Nke isii, enwere road nọ na ebe a na-akpọ Tọọcha Mmịanta kọnetụrụ ndị Igbo to Kogi by extension to Abuja. Around that road Royal Bridge from southeast to the north to Abuja, it will take you only 3 hours and 30 minutes drive. We know the economic value or the economic impact that road will play in the life of Igbo. But then that road abandons more than 45 years ago. Nobody is talking about it. That is why it is difficult before an Igbo man Burumba Naga Abuja. Okay, 8 hours or 9 hours. But now on that road, somebody will kill on it. If I pick up, and when I'm going to your tancho, yes, yes, just give me 3 hours and 30 minutes. Okay, you tell me. Yet again, I'm looking for you. Before the road of that, I'm not even yet again. I'm an important of that family. I'm an important of that group. So, you have to do what we are for. No matter the vision of Ohaneze, you cancel.